Anya ifugo ife ị na-ebu ibunye elu Peter ngịwa dọba ike. Unu emeni ọzọ, unu emekwani ọzọ. Ka m gwazi unu, nke a bụ the last warning m na-enye unu na-enye ya. Bịa, Magị, biko nyetụrụ m onions ka m ji tinye na nri na-esi. N'eluigwe mgbe ndị nsọ ga Magị. na-e. Magị, hepụ ọnụ m nụnụ. Hepụ ọnụ, nyetụrụ m onions ka m ji sie nri. Eh? Ọwụnụ. Nyetụrụ m onions. N'anya. Kwere ihe m na-ele gị, nletagide gị anya shii. Nwoke anya anya ata njele. Nwoke uri anya. Gịnị mere? Esi m ihe mere nụ. Makwa ihe ime ihe kwere ele gị. Eweta nnu otu a, nnu. Ewere nnọọ makasacha gị ahụ dị gị ewu ya gara chasa gị. Ọmị kwurie. Ya gara chasa gị. Iju m onions. Bịa, Margaret ka akpọ gị Magị. Eh? Akparịkwara m. Akparịkwara m maka anaghị nga onions. Eh? Mma m ma achọtara m nwaanyị. Agwago m ya, mma m ga-achọtara m nwaanyị ma alụ. Oge na-adịghị anya, mụ na onye aga na-eshikwe nri ya, nwaanyị ga na-eshizi nri. Ị ga-ahụ ya. Eh? Maka mụ na ọ na-eshige nri ebe a. Nna Fred gị frọntị cherekwa menye gị ndụmọdụ. Mgbe ọbụla m lakpuo ụra, ndị ime eluigwe ekpughe ihe n'isi ihe m na m lekwe gị lekwe shrine, lekwe gị lekwe shrine, nsọ ga-awụ gị. Amakwa m ihe nọ na ya dị na-eme o. Ya ihe makwa ihe ka gị mma, gakwa na shrine gaa consult ndị mbụ ndị mbụ ndị mbụ ndị mbụ mere ihe ha nna. Biko neighbor, nyetụrụ m neighbor, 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 nyetụrụ m onions. Anyị enwe onions anyị ga-enye mmadụ ma ncha. Unu achọghị help m. Ndị mọbụ na-ere onions, onye ti gị shi egide ya. Ama m sọ ndị uwe ojii na-ere onions o. Onye ti gị shi egide ya. Ị ga-akọfukwara m ihe nwaanyị Anambra. Akwụkwọ n'iri chicken gị. Nwaanyị Anambra ịchọbagokwa okwu o. Ihe ahụ ebe m na-adọwa stovu m hapụrụ m ya ahụ. Akwụkwọ n'iri chicken gịnị? Nwaanyị Anambra. Iri shike dị ya bụ Magị, achọrọzikwa m ịnụ ka ịnọkọta shift ife ndọba ebe nụwa bụ allocation enyere m as the oldest tenant na ebe a. Landlord nyere m ebe a, mmadụ ebupụkwana ife m ọzọ, mmadụ ebuli na ife dọba ebe a, mma ngwakwa nye again. Itu ekwele m o. Itu ekwele m o. Amakwa m ihe m ji agba gị nkịtị. Amakwa m ihe m ji agba gị. Chere ka m were ihe bife ife ahụ. Chere m ewere. Na-ewe ife mụ na ya onye bụ ụzọ chịbana anwụ ananụ m ike ọnwụgba. Emere m ọnụ. Ụkwụrụ gba nkịta akara m kọda m n'ala. Magị, sorry. Akada akada m ka ndị akọdara ihe. Sorry, sorry, sorry. Onye ha ngịrịgị na wall. Nwoke si ewu nwaanyị ukwu Highlander. Ya akada m. Gị tapụrụ akwa. Ma nchi. Ịkpọkwa nwaanyị bụ Island ọzọ egwu ada atụ idebere anya gị mbe ọkwa gị. Imekwere m ya gịnị? Eyirigo onye na-etu ụka. Ọ gara nga enyere m allocation m na-aga eghu nri m. Ya eburu gaasị ka hubiga ka were ke nkwa azụ. Ya wụnụ Chineke ọkpụrụ ya ọkụ. Ụwara na-agba ya. Ihe na omekwago. Ụmụ nwaanyị ibego nọ nga di ha azọ location, azọ nkwa, azọ ụkwa. Gị bịa na compound onye ọzọ ị na-azọ location nga a ga-eli gị. Eh? Ah, what ụwara na-agba ya. Chere. Nke a ọ bụ nke a ka agịdị m ada. Ụkwụ osiri m ike n'ala. Ụkwụ osiri m ike. Ọ nga akọ na anọ. Ọ wụdị ya nwe position m. Ka ka asa anyị dị na the same compound, anyị na-awụ dị. Ihubiga ya nna m. Imo, Imo. Chineke, ele m ka agụ. Nwaanyị Anambra. Bịa, nwaanyị Anambra ihe mega adịkwa mma o. Ihe mega adịghị mma o. Ọzọ ole gị na kọmpand unu? Ọzọ ole gị na kọmpand Igosike? Igosike. Nwaanyị Anambra anyị ga-amasị gị. Bịa na ebe a. Nwaanyị Anambra kuru ji egwu egwu. Mmakwa unu ebe a. Next time, try kwam. Ebe dị na atụ egwu. Try kwam. Imo. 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 Elu osi ihe m nụrụ ihe a. Imo bilite. Elu osi ihe m nụrụ ihe a. Elu osi ihe m nụrụ ihe a. Isi mo. Onye sambre. Onye sambre. Anambra. Onye salambre. Anambra gị mere ime ihe a. Onye salambre. Gị ime ime ihe a, nwaanyị Anambra. Daddy Imo ndo. Daddy Imo. Ụmụ idiot. Stove ka unu na-esi mma nwe gas. Egwukwa emetụ gas. Hey! For what? Hey! Daddy Imo. Egwukwa emetụ. Ya, Daddy Imo. ịpụta na mbọsị ọzọ. Onye salambre. Hey! Onye salambre. Hey, Daddy Imo.